Mandela State ekene m unu ihe anyị na-eme ka ọ dị mma anyị adịghị egbukwa ọnwa ka anyị zaa ka ọnwa anyị sị na enwe adịghị isi sị na ịbịa na anị ọba baara gị anyị bịa na anị ọba si our valley villages wee bịa anị ọba ka anị ọba baara anyị mana ụmụ eze gboo ọgụ si na ọma mbara anyị na-eme anyị ihe dị iche iche na-eti ndị landlord ihe mụnwa nwa Osifeanyi Francis Chumabure nke izi na amịrị ka a gara na ebe m na-arụ ọrụ chụọ ndị na-ama tais and ego m 114 bags of cement ha sị ndị na-ama tais na-enwude m na ha ga-egbu m sinsi a mgbara onwe m ọsọ maka na oisi ka anọ na a ga-egbu ọkwụrụ ebe ọkwa ịgwa mmadụ ọzọba onwe ya so nzọba onwe m anya ma esi meta ji wee mebie ha ga na overhead tank dị n'elu one story building chanel arụ kwatuo gbachia mmiri na tankị a butuo ya buru tankị a ruo today afụbeghị m ya and ama m onye ọ dị n'aka ha gwara m ebe ọ dị n'aka na m ga-akwụ ụgwọ so m wee na-ayọ biko na nke igwe ka anyị na-aga n'ụbọchị tata ka anyị gakọsara igwe ihe anyị na-afụ anyị adịghị anụ ọgụ anyị adịghị eti mmadụ ihe anyị na-ayọwụ ka igwe hisoro ya majensi eze okpoko dị sekọndụ eze ọha ji aka ya chie ka anyị gakọsara ya mkpa anyị and I believe na today na ọ ga-enye anyị listening ear wee mee anyị ka anyị dị free from ohu a ndị ụmụ eze gboo ọgụ tiri anyị wee na-asị ụmụnne m ọ bụkwa ya enwe mụ goro 4 years ago enwe ndị goro 15 years ago enwe ndị goro 10 years ago dana ha na-ego ya gradually tells ihe ndị otu anyị na-ekwu like from example enwe ndị nọ n'ime enwe ọnụkọ enwe ngalaba nọ n'ime Emmanuel steeti bụ Enugu Indichi ha gochara na ha 4 back years 10 years 11 years 8 years a na-ahụ ego last 2 years na-enweta ego ndị nwaana aha ha tụkọtara 20 million wee nye ndị aha anara ha ego na eji esetụlụ ndị ahụ up to today asị na ndị ahụ esetụlụ abụọ the owner of the land na-enwekwe ndị ọzọ and owner ka esi astrọt ego from them ndị ụmụ eze gboo ọgụ bụ ihe gwara ụmụnne ha nọcha Lagos ndị na-aba ndị n'obodo dị iche iche ha nataba na a ga-eregharị a na ndị Emmanuel steeti ọ bụrụ achị unu si na-achị so anyị wee nọrọ ebe a n'ụbọchị tata wee na-asị na anyị ama nkwe because na anọ m ya from eze okpoko the second that na ọba dị open for developers na anyị bịa develop ọba different villages so na nke anyị ama mmege na ama ndị ije today being the 10th November 2025 anyị na-ayọ Chineke Chukwu okike abịa ama na ka anyị na-aga na nke eze okpoko the second n'ụbọchị tata ọ ga-enye anyị victory ọ ga-nkwa anyị na-ayọ bụ ọsọ anyị ga-arụba ọrụ onye ọbụla eme gịnị a ga-arụba ọrụ ihe anyị na-ayọ enwe ndị kụrụ oishi ya na-emebi enwe ndị na-arụ skuulu na-arụchabeghị ya ma ndị dekin ma ndị ebukọsịrị rọdụ ha kemgbe ọkwụsị ụlọ ọlọda place 29th of March this year 2025 so onwezi onye na-arụ ọrụ ebe ahụ onwezi onye na-arụ ọrụ ibi na onwede na-asụ ahịhịa ịchọ ịsụ ahịhịa pụta n'ihu be gị ka agwọ hapụ ịbata ha abịa tibe gị ihe enwe onye otu anyị adọkasịrị akwa otiri ife na-aba nke ebe a nọ ka onye otu ọ nọrọ ya onwe ndị bụ material I just want to bring them. Yes. If I know ebu tank. Ebu tank. Yes, ebu road. Ebu tank. Biko, chelenu. After we Mrs. Medo Dorati, I'm on new ruler in Idato, Imo State. Na road park in my site, so only the security. Where be asim nanga ku 60,000. Mecha were 60,000 yeah. After commander, after 2-3 days, had 15 rods from that road park reba. So mecha kwa ya re oga ekuru saga haruzi ọrụ maka mgbe ahụ plastering ka neme.
so emechazie tankị mmiri m dị 2 oge a na-eme roofing ofu tankị mmiri 1000 gallon ndị na-eme roofing kụwara ya ọfọ 1 the other one ka dị mma na-enweghị ihe mere ya nọ after nga asịsa arụzi n'ọrụ ka m gara ya wụ na ha eburugo ya Afa m bụ Udoka Okoye mụ bụ onye ọzọ bụrụ mụ esoburu rọdụ m ebe m pakịrị ya na Samai site rọdụ m pakịrị m ji arụ ọrụ bifo asị na stọp igwe stọpụrụ ọrụ kemgbe ahụ mụnwa na onwe m na-azụ n'si ka anyị mara ihe bụ nsogbu rọdụ niile m pakịrị ebe a the whole 12mm niile m pakịrị m ji arụ ọrụ eburu the whole rods bịazie ebe a nwe ozi nke m fụrụ so biko nụ ọnya ka m ji ayọ ka igwe biko ka ọ nebara anya na keisi anyị a onye go anyị nsogbu n'ebe ndị obodo nọ. Okay, abụ m Ndubisi Ọhakwe, onye isi Ekenesi Idatọ South Local Government Area of Imo State. Asị m ka Chineke gaa n'iru gozie anyị n'aha Jizọs. Ebe m na-arụ ọrụ ka m bịaruru one day ọ bụrụ na center gate nke obere esi aba na-ebughara na ya nnegide anya were ka ikpochizie ya ka a ghara ịbasi n'ime ya abịazie m mbọsị ọzọ ọ bụ na akụkụ apụta ka iyi dị na ya tankị 1000 gallon mmiri na-adịrọzi ụta ka esi maburu ya geeti gherezie oge iru ebe a kịta ahịhịa kpuchiri ebe niile so sọsọ lọkụ m nwere bụ na aka m agbochiri m steepụ akpochi ọ na mgbe agbochiri steepụ ha ga-esi ebe agbago elu kụrụkwuo ma aluminium na windo ma ihe niile maka enweghị ha na-apụghị ime asị m ka Chineke gọzie anyị n'aha Jizọs. Afa m bụ Eluchukwu Ọnwasị Eze abụ m onye ọzọ obodo ana m ekene onye ọbụla nọ n'ebe a ndị landlord niile nọ n'ebe a wee na-asị ka ụbọchị tata maala anyị mma dịka anyị na-eju na nke Igbo igosi ka o si wee dị anyị n'obi ihe ndị ọkụzi ụmụ ezigbo ọgụ megoro anyị n'obodo abụọ Anọba maka na asị na anyị bịa ọba na ọya abala anyị mana ihe anyị na-afụzi kịta na Anọba abụrụ ihe anyị tụrụ anya wee bịa mụwa 350 bag simenti m kpụrụ blọkụ ekpọchara ha ncha ka ma ofu mpekele wara awa adịrọzi ebe ahụ akụkara geeti m ebe m gbachiri agbachi kụka geeti a wee moto na-ebu di blọk ti ha bucha ya ka m 1 pieces adịrọzi ebe a ruo ma kịta mụ na gị na-ekwu na Landlord Progress. Biko anyị nwa bụ ndị Emmanuel State Landlord Association nke dị na Ọkụzụmeze bụ Mkpolu. Anyị bịa n'Ọba anyị nọ ebe a today bụ the 10th day of November 2025. Anyị ebe a bụ our meeting point. Anyị chọrọ ịga afụ Igwe Eze Okpoko the second His Royal Majesty Engineer Emerube Eze Okpoko the second Eze Ọla ji aka ya chie na Anọba tata ka o nyere anyị appointment anyị chọrọ ịga afụ ya ihe anyị ji maka ya aga afụ ya bụ na ebe anyị bi anyị goro na more than 15 years back ka a pụtara na 29th of March this year ndị yutu Ọkụzụmeze bụ ọgụ wee bịa wee kwụsị anyị ọrụ si na ya ga-arụ ọrụ anyị wee na-ajụ gịnị na-eme wee na-akọwa na Igwe Eze Okpoko the second Igwe Ọla ji aka ya wee chie kizi na Anọba si anyị kwụsị ọrụ so sinsi a ka anyị na-akpọ ha ka anyị ma ihe bụ problem ha wee na-akọwa na ana anyị goro na ha ghọtazi ka anyị si wee gaa ana na one bụ na anyị nwa ya abịa na ha ya abịa cheki ana anyị bụchagoro n'obilo ma ndị anyị ka na-arụ na anyị akwụ 20,000 per plot ka ha eji wee bịa cheki ana anyị na ọ bụrụ na eji ejicha ana anyị na ọ bụrụ na ana anyị dị onu o kwesịrị na anyị ga-akwụkwa another development levy 960,000 na anyị ga-akwụkwa 500,000 wee nye anyị akwụkwọ anyị wee sị mba ihe dị otu a adịrọ na ndị Ọba bikwe na be anyị dị iche iche and since March 29th of March ahụ na ndị otu anyị niile na-arụ ọrụ ma ndị na-alụ na ha ji arụ ọrụ ma ndị goro ihe ọbụla ha ji arụ ọrụ ruo today the property emebigo so because of that ka anyị sị ka anyị ga-akọsara Igwe ị na-anya n'akụkụ m ebe a ntu magburu enye na amịrị simenti ya dị 114 bags 114 bags of cement damage. the ihe damage goes ha na-ama fence na ọ bụrụ na anyị gachaa ahịa enwere ihe ịrụ na be gị ha bịa gafee si n'ịka rụrụ ihe ọfụrụ ha bịa na be gị buru ma tankị
enwe ndị a gara na be ya maa fence ruzue discharge mmiri dị n'overhead tank si n'elu wee tụtue tank. So many things ha na-eme anyị anyị dị aka anyị dọọ transfọma anyị tiri ọkụ n'esteeti ha na-eji aka ha ewere ọkụ anyị adọsa anarụ ndị otu anyị ego so many things ha na-eme anyị ha na-achụpụ anyị ti chairman anyị ha chụpụ chairman anyị were aka ha wee chairman ti na development levy ndị landlord na-anagwa nke ha. So we say no to that. We say no to that. Na-asị ka anyị ga-akọsara igwe ka anyị marụ ka igwe ọba ka onye kwuru sisi stọk gwa n'ọrụ. Afọ Mbizi Chukwu Okonkwo, abụ m onye Enugu steeti na Nkanu East. Ekene m unu. Mụa bụ Izunna. Mụa so na one of the landlord. Ikwo village. Mụa so na one of the landlord. Ewelu m ana ebe a. Akpụrụ m blọk. Onye nsiri na-ede m the blọk. Bụ ihe onye ntị nwa na ọmụwa wee na so wee kọmpa ya wit ndị obodo felegharịkwa Ghana komkom legharịkwa ana ahụ ngolo blọk m niile ha gwara onye anọ ha wewe blọk na nwere ihe m ga-eme kedu ife ahụ good a sị na mụwa drọp mba kedu ndị bụ ife asụ ụmụ eze gbọ a sị na ndị lele dị ana bụ small nke onye otu anyị n'ebe a bụ one of our member bụ elu nwoke ọcha wide anọ mụa ya and onye elebelo the place na onye elebelo the place ebe ahụ kịta amalụ m the person in particular mana aka m gbara nkịtị na-ene anya because nọọsụ ochi ka a sị na oyi egbu ọkakụrụ ọ bụ chairman former commander Youth chairman Umeze Bọọgụ. Good morning. I'm Tochukwu Ilebu. I'm onye Anambra steeti a. I'm onye Umuchu. So ego m ala na akụzi Umeze Bọọgụ. Then last year ka Peter Onuma anyị goro ala. Sign anyị akwụ 800,000 before ala December. Na November ka o gwa mesi onye akwụ 800,000 na onwe ka akwatu ụlọ by December. So mụ onwe m gbakọrọ ego niile m ji ala December wee kwụọ 800,000 chi Peter ọdụkwe dịsie kwa Peter bịakwa saa na 800,000 anyị kwụrụ na ọbanya na famili ahụ na Ogbuefi na small direct along number ma kịta ka ewetazi the correct number na ya akwụkwọ 700,000 nsamụ eji ọdị gaa so ya bụ ihe ji kpọkọta ndị mmadụ steeti ala ihe na-eme na kono usoro anyị fụ ihe na-eme na akụzi m ezigbo ọkụ ego m ala nwa ụlọ nwa Chineke ndị mmadụ bi na so ha bịasịkwa na ana ya kwụkwọ ma akwụkwara ụgwọ ala so ha bịakwasịkwa na ya kwụkwọ aga ya kwụkwara n'ọdị wa ndị landlord ibe m ekene m unu mụ bụ Ejike Charles ọzọ Okonkwo biko ewere m ala ebe m na-arụ ọrụ mụ bụ Enugu steeti Eziagụ so abịa n'ime ya ewere m ana na ọkụzi Umeze Bọọgụ ebe a na-arụ m ọrụ mana n'ihi stop work o so wee mee wee kwụsị ọrụ n'ihe mere m ji wee kwụsị ọrụ na the site and n'ime ya whereby na onye na-anọ ebe ahụ a sị ya na ọma nnọzi n'ime the land ịghọtago n'ime the yard na ụzọ ya chọrọ ịfụ atọ n'ime the house bịa tisie mmadụ ihe ebe ahụ tisie mmadụ ihe ebe ahụ sị ya na achọ ụzọ ife ya na the house ya mee escape na achọ ụzọ ife ya onye asị n'oge egbu ọsọsọ isi ka asị n'oge na-ege egbu o wee kwuru ofu ebe wee shift oke shiftiri ndị a wee bịa my house bịa buru that is property some property nọ n'ime my house with the material material e ga-eji wee rụọ ọrụ material e ga-eji wee rụọ ọrụ ha bịa my house bịa buru ya. Abụ m onye Enugu Ezike bụrụ onye ụta Enugu Ezike dị na Nsụka so eso na ndị tiri nwa ihe so ticha nwa m ihe bụrụ meshin m nwunye m rekwasị si na ego dị etu anaghị akpụta ego dị etu anaghị akpụta ego dị etu nke bụrụ na mmadụ ga-egosi ana gbaa fensị gbapụbe mmiri n'osisi kwụsị ọrụ na plan ha niile na ha na-asị na ọ bụrụ na ya bịara bịa gụgharịa nke nwa ji eme nke ọ nọkọta ha sịkwa na ha dị elekwazi ele ụdị ha dị eme na mụ ha ma esi ọ dị wee from Enugu Ezike bịaba igolo ana ebe a epụtasị na eme ama
na mama develop na nke a jikọrọ ime okwu anyị ka dịgodi na police up to now police society jegoro ka edozie ife anything ka ife nwa gọọmenti ha ji tinye ife nwa m bịara ịbịa ịgbata akpụ ka ọ bịa ịbịa ịgbata n'ubi wee ji etibe ife. Aha m bụ Mrs. Antonia Omoha, abụ m onye Ebonyi steeti nke dị n'Ezeagụ. So eso m na one of onye nwere ana na ọkụzụ Umezigbo ọgụ. So o nwere material m pakịrị ebe ahụ rọd a 25mm akọtachara ya pieces m ga-eji wee wuo sọka pieces. So m pakịa ya na step kpochie gate step. Onye ka m gaziri ebe ahụ ọ bụ na akọkago dị step buo rọd niile ahụ onwe m ofu mkpụrụ ebufuru m na dat rọd m dobere m ga-eji wee wuo sọka pit. So na ya ka m sị ka m complain na material m na-ese ebe ahụ. Okay, but right now ụnụ ka kwụsịrị ọrụ because of a kwụsịrị anyị ọrụ na onye ọbụla asị na o nwere onye ga-arụ ọrụ ebe a akwụ ụgwọ ahụ kwụsịrị anyị akwụ and ha bịa dechecha afa famili abịa na bidin ede afa famili nka abịa na plọt nka abịa de afa famili nka abịa na nke ede afa famili nka ihe nwe nọ famili nke bụ ihe nwe ala nka. So na igoro na bụrụ ha nwarebere anyị nọ ndị yut bụ ihe resịrị anya anyị. So dị afọ na anyị ga-abịa miticha afọ niile ahụ ndị nwe famili dị ya ka anyị bidokwa kwuoriwekwa na egogoro kwụọ ụlọ. And don't go nnukwu ụgwọ 2 times. Yes, o nwere ndị kwuru 2 times. Ịkwụsị nke ọwụ 3rd time. Onwe ndị kwụrụ third, onwe ndị m nụrụ na ha kwụrụ 3 times. 3 times. N'ofu ana arụrụ ụlọ. And ana nke m sef arụgo m ụlọ wufuo ya ma still ha bịa onweghị ebe ha ga-esi ha rigoro jee dere m ya n'elu maka ọtịrịdekin dị ya adeziere m ya n'elu ka m nwee ike na-afụ ya. That means ana niile ụlọ niile ụlọ ebe ahụ ha bịa lụọ head afa family nwa family anweta ha na tupu ịlụ ahịa ebe ya abịa setụrụ the family tupu ị na-alụkwa anything ebe a na-egogoro over 15 years ya almost 8 months na nwebere ihe mmadụ lụrụ na Emmanuel State. Famo bụ Mr. Camelus Ugwu, abụ m onye MD n'isi ọga gọọmenti Enugu steeti. Biko ihe anyị nọ tata bụ maka nsogbu anyị na-enwe na Umezigbo ọgụ maka na anyị goro ebe a anakịtara anyị goro anakịtara ebe 2011. So after ka anyị gotere ana aha after some years abịakwa si na ọbụzi ihe ndị lesịrị anya na nwana ahụ after ka egwudegwudegwu agbatakwaza ndị okenye si na ha nwekwezi ana ahụ ajekwa ije ejekwa ihe egwukwa na second one. So ụgwọ second time. I kwụọ ụgwọ ya the second time kwụcha ụgwọ ya wee mee ihe niile gbuo ewu a na again ebiche niile dị n'ime na second time ọ dịbakwa ndị na-arụ ọrụ olugbo early this year abịakwa ọzọ na ọbụkwazị ndị a resịrị anyị nwekwezi ndị ọzọ bịakwazi abịa na each plot ọbụla ede afa enwere na one plot ede afa ruchere about 3 different names that are one plot of land. Ede afa nke a onye abịa ofiche nke a dịkwa another one. Another person that ofiche nke a dịkwa another one. You get one plot they want to have 5 different names that one plot of land. Ofiche afa edekwa adịkwa efichekwa nke a edekwa ya ka anyị begideze wee kwụsị enyi ọbụla ọrụ na onye ọbụla ama na-arụzi ọrụ. So anyị sị ọ gịnị ebinye nke a anyị go the first one go the second one go the third one anyị sị ụdị ha memezi ọzọ na anyị ga-eje kọsara igwe taa ka ọ mara ihe na-akabiga na Umezigbo ọgụ and ha gwara na igwe kwụsị ọrụ since taa ha kwụsịrị anyị ọnụ igwe kwụsị ọrụ so onye ka anyị ji tata ka anyị fụ igwe ka anyị mara ma onye asị anyị kwụsị ọrụ ka na onye asị anyị kwụsị ọrụ. Nsogbu adọrọ dịka onye isi follow afọ mbụ Mr. Sylvester Ude ka eji onye ọma wee mmadụ na all from Enugu indigene ana ndị Enugu etu my chairman Lance si wee kwu ọ nọ n'okwu maka na emechara after set and done anyị gụghacha the second plot anyị gụghacha the second land ha mechara je wepụ 4 plots on that land. How many plots total? Totally 42 plots. 42 plots and under Enugu State? Yes. Okay, if I don't own the Ondo is a club. Okay, club Enugu State. Yes. So that's for 42 plots of land. Yes. So after then, have a whip 4 plots. Nime Diana. I just say I can hear about the problem. For we na enwelu problem enwelu
for the person ha lela na somewhere no ya ka ha chọrọ ka ha jiri 3 plot nye no ihe ya eme ka eme peace na ụmụ eze gboo na anyị ga-elele this land. I say no no kwesịrị ete ha sị ha ya enye anyị ebe ọzọ. They gave us another place. Ndị ha nyere anyị another place bụ anyị na-eje court now. Anyị na-eje court now. Ndị ha ji were ana asị ebe ha nyere anyị anasị na ọha nwegwa. Ndị ahụ nwe ebe akpụ anyị na-eje court now. Anyị nọ on court kịta with those people. Now the other man, the fast. Ahụrụ m ka o si bute ego within 3 months. All go 1 decade na the other remaining plot. I know Ejije kedu ihe bụ the problem fast na ha ga-esettle okwu na ha ga-esettle every time fa na ya anyị win ga-esettle that matter. So if I do when na-eti mkpu na-agbagharị bụ ka igwe obodo banyere anyị aka maka na before mgbe igwe anọbere ha na-eme anyị ka o si go ha a lot of our members ha tiri ihe merụsịa ha arụ wundusie a lot of people ibi ebe akwa ha na-emegide gị n'ụdị ọna niile dị iche iche. So I can say I will complain no na igwe tata ka anyị malụ ma ọ bụ igwe sendere ihe a ma ọ bụrụ igwe sendere ya no ọ ife ka anyị complain no tata. Bongo